ndị enyi m ndị sitere mba niile dị iche iche, obi ụtọ ka m ji na-anabata unu na mgbasa ozi ọma zuru ụwa niile ọnụ, ya bụ GCK Kwa Ụbọchị taa. Enwere m obi ụtọ na unu ekpebiwo isonye anyị kwa ụbọchị, karịsịa na nke ụbọchị taa ka m wetara gị abụ a dị mma iji kwadobi gị maka ozi a. Jeze onye obiọma nara ekele papa, malete n'ọgwụgwụ wherever you will be, nara otuto papa, blessed be your holy name. You are worthy to be praised. Get words. You are worthy to be praised. Yes. Yeah. So I worship and adore you. Yes, we do. Imamae, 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 Papa. Blessed be your name. Blessed be your name. You are worthy to be praised. On your mind, Papa, you are worthy of my praise. Blessed be your holy name. Blessed be your name. Blessed be. Batazie oru nke Chineke, onye ọzụzụ atụrụ Pastor Dr. Kumuyi, ka ọ kọwara anyị ngọzi ahụ ndị anyị na-enweta mgbe anyị na-ejere Chineke ozi na-elekwasị ya anya. Onye nwanyị nwụrụ wee lie onye nwanyị wee si n'ọnwụ bilie n'ihi otu ihe, n'ihi mgbapụta anyị. Ọnwụ ya na mbilite n'ọnwụ maka mgbapụta anyị dị oke ọnụ ahịa. Ndị Kọrịntị nke mbụ 15 na m agụ amaokwu nke 3. Ndị Kọrịntị nke mbụ 15 amaokwu nke 3. N'ihi na enyere m n'aka unu na mbụ ihe m natakwara idebe. Lee anya, enyere m unu ihe m natara. Ọ bụrụ na ọ dịghị ihe ị natara, ọ dịghị ihe ị ga-enye. Ọ bụrụ na ọ dịghị ihe ị natara, ọ dịghị ihe ị nwere ị ga-enye. Obodo anyị na-eche gị ka inye ha ndụ, inye ha ndụ bara ụba, inye ha ọṅụ, inye ha obi ụtọ, inye ha olileanya nke ndụ. Ma ị ga-ebu ụzọ nata ozi ọma, ozi ụtọ, mgbapụta. Naanị ka ị ga-enye ndị natara mmazụ nke nzọpụta, ka a ga-enye ndị natara mmazụ
nke ibi ndụ zuru oke, ndụ ezi omume, ndụ dị nsọ. A ga-enye ya ị ga-enye ya ndị nataranụ di m nwoke maọbụ nwanyị nke na-egbarụ iru, nwee iru mgbarụ, daa mba, na-agakwuje ọgbakọ ha si ndị obodo, abịara m inye unu ọṅụ. Ha ga-asị mba o, mba o. Ị ga-ebu ụzọ nara ọṅụ tupu inye ndị ọzọ ọṅụ. Chọrọ ka m zi unu ụzọ mmeri. Ha sị mba, ị ga-ebu ụzọ nara mmeri tupu inye ụzọ nke mmeri. Ma ihe mere onye nwe anyị ji gbapụta anyị bụ ka anyị nara. Onye bụrụ onye natara, toonu Chineke anyị. Onye nwe anyị ga-emeju iko gị jubiga oke. Ị ga-anara nzọpụta, ị ga-anara mgbapụta, ị ga-anara mkpughe tupu ị nwee ike nye ihe ọbụla ọ bụ ị chọrọ inye. O wee sị, n'ihi na mụ nyefere unu nke mbụ ihe mụ onwe m natara. Olee otu ọ bụ? Dịka Kraịst si nwụọ n'ihi mmehie anyị, dịka ihe edere n'akwụkwọ nsọ si dị. Nke a bụ mgbapụta. Kraịst nwụrụ n'ihi mmehie anyị dịka ihe edere n'akwụkwọ nsọ si dị. Pọl amaghị nke a na mbụ. Pọl amaghị na nke a n'ezie oche na nke a bụ nkwulu na mmadụ isi Kraịst nwụrụ n'ihi gị, ịbụ onye nnọchite anya gị, ịbụ mgbapụta gị zuru oke, ịbụ onye nzọpụta gị. Ma ndụ ya bịara gbanwee. Obi na-atọ m ụtọ n'ihi gị. Ndụ gị ga-agbanwe. Ị gaghị ama mụọ site na Jenesis ruo mkpughe tupu ndụ gị gbanwee. Naanị mara na Kraịst nwụrụ n'ihi mmehie gị. I were mmehie gị niile tụkwasị n'ebe Kraịst nọ. Ugbu a ị bụrụ onye nwere onwe gị. Lee onye a, asị m gị, ugbu ị nwere onwe gị. N'ihi nke a, ọnwụ Kraịst na mbilite n'ọnwụ ya, ndụ ọhụụ na-erute gị aka, ike rugo aka, iche isi rute gị aka, otite mmanụ wee rute ebe ị nọ. Ndụ gị agaghị adịkwa otu ọ dị na mbụ ọzọ. Otu Kraịst si nwụọ n'ihi mmehie anyị, dịka ihe dị n'akwụkwọ nsọ si dị. Lee na amaokwu nke anọ, elikwara ya na emekwara ka o si na ndị nwụrụ anwụ bilie n'ụbọchị nke atọ, dịka ihe dere n'akwụkwọ nsọ si dị. Ị hụrụ nke a? Dịka ihe dị n'akwụkwọ nsọ si dị, amaokwu nke atọ, dịka ihe dị n'akwụkwọ nsọ si dị. Amaokwu nke anọ, nzọpụta dịka ihe dị n'akwụkwọ nsọ si dị. Odido nsọ dịka ihe sitere n'akwụkwọ nsọ si dị. Mmeju n'ike nke mmụọ nsọ dịka ihe dị n'akwụkwọ nsọ si dị. Ọgwụgwọ dịka ihe dị n'akwụkwọ nsọ si dị. Mgbapụta dịka ihe dị n'akwụkwọ nsọ si dị. Nrọ dịka ihe dị n'akwụkwọ nsọ si dị. Ị gaghị ejidesi nrọ ọbụla ike ma jụọ akwụkwọ nsọ. Ọhụ dịka ihe dị n'akwụkwọ nsọ si dị. Ị gaghị ejide ọhụ ọbụla. Leghara ihe dị n'akwụkwọ nsọ anya. Ihe ọbụla ị na-eme dịka onye na-eso ụzọ Kraịst, dịka onye na-amụ ihe ọbụla ị natara dịka onye na-eso ụzọ Kraịst, dịka onye na-amụ ihe ọbụla ị nwapụtara dịka onye na-eso ụzọ Kraịst, dịka onye na-amụ ihe, bụ dịka ihe dị n'akwụkwọ nsọ si dị. Onye nwe anyị ga-emezu ebumnobi a na mgbapụta zuru oke n'ime ndụ anyị niile n'aha Jizọs. Ngwanụ, na ndụ gị, n'ezinụlọ gị, n'ije ozi gị, onye nwe anyị mezue ezi uche ya na ndụ gị n'aha Jizọs. Onye ọbụla ga-akpọ aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Ngwa ngwa ị ghọtara na ọ bụghị na onwe gị, ezi ọlụ gị ezughị oke, obiọma gị ezughị oke, ezi omume gị ezughị oke. Naanị Kraịst, n'ihi na ọ nwụrụ n'obe Kalvarị, ọ bụ ya pụrụ ịzọpụta m. Ị bịa na nghọta ahụ, nzọpụta ga-abụ nke gị. Nna anyị na-ekele gị ime ka okwu gị pụta ìhè nye onye ọbụla, na ọ bụghị
ọlụ nke aka anyị, ọ bụghị ihe anyị metara, ọ bụghị ihe ọma ọbụla anyị mere, kama n'ihi ihe Kraịst mere n'obe Kalvarị, na o buru mmehie anyị niile wee were mmehie anyị niile wepụ ha. Onye nwe anyị na m arịọ nye onye ọbụla nke na-etinye okwukwe ha n'ime Kraịst n'abalị a, zọpụta ha, gbaghara ha, nye ha nwere onwe pụọ na mmehie ha n'aha Jizọs. Site ugbu a gaa n'iru, ihe ha apụghị ime na onwe ha, ana m arịọ na amara gị ga-abata na ndụ ha niile. Ha ga-esi ebe a gaa bie ndụ na amara nke Chineke na ezi omume nke eluigwe n'aha Jizọs. Onyenwe anyị, nye ha niile owuwe anya nke mgbaghara mmehie ha, owuwe anya nke nzọpụta ha, ike ọhụụ, ndụ ọhụụ, ume ọhụụ, ụdị ọhụụ, nye ha niile ịga ghara imehie ọzọ n'aha Jizọs. Dee aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Onyenwe anyị, kelee gị n'ihe ama m na ịzawo. Anyị arịọ n'aha Jizọs. Oge gị eruola. Welie aka gị elu maka ihe ịrịba ama gị. Bigide aka ebe ahụ ị nwere nsogbu. Mgbe emere nke ikpeazụ pụtara, imeghe anya gị, nyochaa ya, ị ga-ahụ na Chineke mewo ka ihe niile pụọ ihe na ndụ gị. Welie aka ahụ elu, tụọ anya ihe ịrịba ama, tinye ntụkwasị obi gị n'ebe Chineke nọ, n'ihi na ya Chineke apụrụ ime ihe niile na anyị na-abịakwute gị n'abalị a n'okwukwe zuru oke. Okwukwe adịghị akwanye, okwukwe anaghị amali ebe anyị maara na ebe ị nọ apụrụ ime ihe niile. Anyị na-abịa n'ihi ọpụrụ mee ndị ahụ nke okwukwe na-adịghị agbagha na-eme n'abalị a, na-arịọ Chineke anyị lụọ ọlụ ebube gị na ndụ niile. Gwọọ nrịanrịa, napụta ndị anyị kere agbụ, tijie yoku niile, bibie ọlụ niile nke ekwensu. Onyenwe anyị, ana m arịọ na ihe mmadụ apụghị ime, na ihe ndị mmadụ apụghị ime, na n'oge a, n'ebe anyị nọ, n'ebe redio na telivishọn, n'ebe niile ndị mmadụ gbakọtara n'ụwa niile, ihe ndị mmadụ apụghị ime, mee ya ugbu a n'aha Jizọs. Ka ọrịa apụghị gwọ agwọ bụrụ nke a ga-agwọ ugbu a. Oruru ọbara takọọ ugbu a n'aha Jizọs. Kansa, nje kansa ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa ụkwara nta agwọwọ gị n'aha Jizọs. Yoku niile, ihe otiti niile ewepụ gị na ndụ gị, na arụ gị n'oge a n'aha Jizọs. Ọgwụgwọ ebe niile ugbu a, nnapụta ebe niile ugbu a, ihe ịrịba ama ebe niile ugbu a. Onyenwe anyị, mee ya ka o guzosi ike na mmadụ niile, ọgbụgba ama n'ọnụ niile. Anyị arịọ n'aha Jizọs. Ụzọ ihe atọ ka anyị na-amụta n'oziọma nke taa. Nke mbụ bụ na Baịbụl, ya bụ akwụkwọ nsọ, kwesịrị ịbụ onye ndu anyị.
Nke abụọ bụ na ndị ụwa na-echeghị ka ị gbasara ha ozi ọma nke ị ritere n'uru. Nke atọ wee bụrụ na mgbe anyị matara onye nwe anyị, ụmụ nke na-adị abụghị naanị ihe nke na-adị n'ime anyị, ọkwa ihe nke na-adị na mpụta ihe. Ndị mmadụ kwesịrị ịhụta nke a n'ịdị iche nke dị site n'ịhụnanya gị. Ọ bụ na ị ritere uru site na ihe anyị na-eme, ka anyị chọrọ ka anyị marakwa gị dịka otu onye. Anyị nwere ọtụtụ ihe na YouTube maọbụ n'igwe na-ekwu okwu. Ị nwekwara ike ịkpọtụrụ anyị site na gclm.org.